nnukwu mmadụ n'ọkpụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kenye n'eze a eze adịghị adị eze a Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gara n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gara n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gara n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gara n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị from the back ndị ochie ga-adị from the back ụfọdụ asịkala aka ọghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụta chọọchị fa obodo ụka dịkwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya maka ndị ọpụta ha bụ izizi ha na-afụ m na soshal midia afọ njiwechi ọzọ bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ avoid opening your third eyes via occult practices or charms. Yes. N'onu Igbo bụ wezuga onwe gị isi ka imepe anya ime mmụọ gị site na ị na-eme ihe a na-akpọ occult practices then and ma ọ bụ isi ka imepe anya ime mmụọ gị site n'ịgwọ ajọ ọgwụ. Gee ntị maka na esi m oru ma akọwara gị etu ọ ga-esi wee weghe anya. Ndị ma nkụzi mma na nna ala ike ihe ọmụmatụ ihe nji amatụ bụ na ichefuo ihe m kwuru cheta atụ mmadụ. Mana bifo anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa taa gbara ọbụrụ o nwere ọkwa dị mkpa. Ọkwa agwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst gara aga n'iru. Anyị ga-achịkọta ụbọchị ọnwa Ọgọst ga-abịa n'isi njedebe. Sọọsọ ndị sonyere na aja a ga-enweta nchịkọta ya na their WhatsApp numbers. Echefuna na ya nara esho ihe ọrụ na social media maka na ọ dịrọ necessary. Ọzọ ha ga-enweta ya. Nke ọzọ ọ bụrụ na isonyeghị na nke ọnwa Ọgọst a mana ị chọrọ isonye na nke ọnwa Septemba ebukubego nke Septemba
yes, o nwere ndị na-esonye bụrụ na aja since anyị bidoro ya. Ụfọdụ n'ime ha ebu ukugori nke ọnwa till December. Yes. Then mana ka anyị gaba n'iru, echi isonye na aja, ihe ị ga-eme wee forward ya 3 prayer request, then email donation token to the account number. Ịchaachị m na WhatsApp, agwazie m other details I need from you in order to book you. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigo na ya bụ n'imirikite ndị mmadụ elu, mana ya anaghị esho ihu ọrụ na social media ma testimonies maka na ọ dịrọ mkpa. Yes. Then ihe m chọrọ ịkọwalụ gị bụ aja bụ aja ọ na-abụ ịfọwọdụ ya 3 prayer request anyị debe na temple, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị. Ịghọtara ya? Ọnya ka anyị na-eme. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme wụ ịfọwọdụ ya 3 prayer request, send them message na WhatsApp 0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. Then ka anyị gaba n'iru. Ọkwa nke ọzọzi bụ, ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na aja annual festival anyị na-eme na temple nke arụnwa ga-abịa na 16th of September maka children of the temple. Ebe ọ bụla ị nọ all over the globe, echefuna na 16th of September. Then ọ bụrụ na ị ma abịawu n'oge na 16th, na imerutewu n'oge before 12 noon, ị mara na ihe ọ pụtara bụ na ị ga-abịa on Friday, on a day before, Monday abịa na 15th. Ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, ịmalụgo na ndị niile nọ nso ga-eji ihe aja ha wee bịa. Ọ bụrụkwa na ị nọrọ nso niile ebe tere aka, maọbụ na ị nọ outside the country, maọbụ na ị nọ ebe ị ma abịagwu, echefukwana ise ndị ego ife aja gị. Ọ dị mkpa. Then ka anyị gaba n'iru. Mmemme a ga-awụ mmemme pụrụ nnukwute iche karịa nke arụ gara aga. Nke arụ nwa anyị nwekwuru ndị egwu dị iche iche ga-anọ ya live. Mmadụ dịka Chinaza Adigbo ga-anọ ya live. Yes, kwụsị ahụ ọ ga-erere izikwa egwu ochiri temple, ọ nọ ya live. Then eze nwanyị mmiri akụ ga-anọkwu ya egwu, erere izikwa egwu ya live, na ndị egwu ọdịnala na ndị ọsụsụ. Emesịa anyị ga-ewetakwa ya bụ mmemme, ma ya bụ mmemme ga-abịakwu live. Eziokwu TV ga-anọkwu ya ịkọba ya bụ mmemme. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Then nke ọzọzie bụ na ihe akaba alụ fụ na ya bụ mmemme na ịbịara ya, ọ dị nnukwute mkpa. Nke ọzọ dị nchọrọ ịkọwazi n'ikpeazụ bụ maka ya bụ mmemme. Kaba alụ ka iso ya ya bụ mmemme. Yes, ọ dị very important. Then nke ọzọzi dị ọkwa dị mkpa bụ, ọ bụrụ na ị na-awọchị Eziokwu TV, na ị na-awọchị anyị site n'Eziokwu TV, ma na ị chọrọ lecture a na-enye taa, na ị chọrọ iri wọchị ọzọ, maọbụ na ị chọrọ isendịrị ya mmadụ, ihe ị ga-eme bụ jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Ị ga-afụ all my teachings so far. Anyị nwere over 1000 lectures na ya bụ YouTube channel. Nkụzi anyị na-akụzi kwa ụbọchị. Nwere ihe ọbụla ị chọrọ ịma gbasara ọdịnala Igbo, anyị emetụbara aka in one way or the other. You can go to the channel and search. Ọ bụkwa anyị na-awọchị Eziokwu TV, mana o nwere movie ọbụla, Nollywood movie ọbụla ịwọchị na channel a, ị chọrọ ịwọchị ọzọ, ma ọ na ị chọrọ isendịrị ya mmadụ, ọ bụrụ na English movie, jee na Ugochi tubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies. Ọ bụkwa nnọọ mmemme ndị ọzọ ị na-afụ na Eziokwu TV, enwere ike jee na chanel anyị akpọrọ Eziokwu TV. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Anyị chọkwazịrị partners, and ma ọ bụ na ị chọrọ place advert na our television, you can still contact our WhatsApp number. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji bịa tata dị very unique. I can tell you, if you pay attention, you must learn something that will change your life for good. Yes, ọ nwere ụfọdụ ndị na-asị m kere ihe kpatara na m adịghị kpatara o ji abụ
na nna adịghị asụ English mgbe ụfọdụ ọ n'okwesọ na mma na-asụ Igbo. Ihe mere ihe bụ na Eziokwu TV ya na our evangelization agago beyond only Igbo tribe. Yes, masalụ anyị nwere ọtụtụ ndị abụrụ ndị Igbo na-esonyere anyị n'ihe anyị na-eme n'Eziokwu TV. Ụfọdụ bụ ndị na-ana Igbo, ụfọdụ bụ ndị adịghị ana Igbo. So in order to carry all of them along, ọ na-agba emesịa program mee ya oli n'Igbo, ụfọdụ a na-ajụ na ha enwere ike ịghọtawu ụfọdụ ihe anyị na-ekwu. So mgbe ụfọdụ anyị na-atụrụ anyị ka anyị balansịa ya eletụ ka ndị ọbụla wee nwee ike, na nwa Afrịka ọbụla wee nwee ike isonye. Andịkwa nke ọzọ ụlọ nkwara ndị ụmụafọ Igbo mana ha adịghị ana Igbo, ghọtara ya. Andị nke ọzọkwa bụ na ịgbakwu na mba na-asụ n'olu n'olu ma na-akwa ụkwara ọ bụrụ ofu. O nwere ụfọdụ tipu Igbo ọ ga-abụ ọ bụ na yuzuo, ụfọdụ ndị Abịa ma ọ bụ ndị ụfọdụ asị na ha anụsịrị ihe m kwuru. So dị afọ ana m atara anyị onye nwere ike ịbalansị tie leto, den ọ wụzie na onye ahụ ga-ajụzi mmadụ kọwarị ya ọ bụrụ obere ihe. Den ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taata, anyị kwuona m ya na ọ bụ ihe ị ga-eji wee wepụ aka isi ka imepe anya ime mmụọ gị, akpọrọ the third eyes. Imepe anya ime mmụọ gị site n'isi ụzọ nke akpọrọ occult practice. Yes, then ma ọ bụ ịgwọ ọgwụ, ajọ ọgwụ. Esi m oru bịa ma akọwara ihe ndị a ka o doo anya ọfụma. Nke mbụ, gịnị bụ third eyes mmadụ? Third eyes bụ mmadụ imepe the spiritual eyes. Dịka nsi wee kọwara gị, na-enwelu earthly eyes. This your eyes. The earthly one is this one enyere gị ka ọ bụrụ ihe ị ga-eji na-afụ ụzọ n'anụ ahụ mgbe ị nọ n'anụ ahụ. Yes, mana once you the spirit n'onwe ya nwekwuru anya nke ya. Onye agbata na spirit nwere ike ọ bụgoro na mmadụ ọ gwụsịa, the spirit of that person can still travel to anywhere. Then o ruzie mgbe anwa aja nke ime anya nke spirit a ka spirit a ji apụ. Ya? Yes, it will interest you to know na spirit nwekwuru the spiritual body. Yes, spirit nwekwa the spiritual garment. Ya? Ama na ụfọdụ anyị ọtachi ndị ekwu na ma chịkọwara gị na mmụọ nwekwuru ahụ nke ya, awụrụ ọrịa eyiri. Mana ọ bụrụ na mmadụ, if the spirit is touching you na anụ arụ, you will not feel it, because that point in time the spirit is making use of the spirit body. So ọ na-atọchi gị na this your earthly body, you will not feel it unless you onye dị spiritually intuitive, onye ndụ nke ime mmepụga n'anya ime mmụọ ya, na anya ime mmụọ ka ihe eji efu na spirit ya na-agwa gị. Ọ dị mara na o nwere ike ifu mgbe ebe onye nwụrụ anwụ nọ, ndị French anwụ ewuchasị ezinụlọ ya na-ebe akwa na onye na-eto anwụnarịfa. Onye ahụ nwụnarịfa na-agwafa unu ebesina na ya ka dị ndụ. Yes, ọ ka dị ndụ na ana mmụọ. So o nwere ike mgbe ọ ga na-achọ ka ọ kọsolo family members ya, friends anwụ ewuchasị ya, ọ ga na-atọ ọchị ha na-asị ya unu ebesina na ma nwụrụ anwụ na mmụọ nọ. Ịghọtara ya? Mgbe ọ na-eme datị na the family members ama nọ na-emetụ ha aka, anyị amadị sef na o nwere spirit nọ ya na, unless na emepere anya ime mmụọ gị. So ihe na-achịkọwara unu enwere spiritual eyes. The spirit nwere eyes. The earthly body nke iji bụrụ mmadụ nwere eyes. This your earthly body and earthly organs is nke enyere gị, nke ọbara na-aga na ya, nke enyere gị ka iwee bie ndụ n'ụwa. Then enwekwa spiritual body and spiritual eyes enyere gị ka iwee bie ndụ na mmụọ, ka iwee na-afụ ihe na-eme na mmụọ. Ịghọtara ya? Mana ndị mmadụ na-agba mbọ ka ha mepee anya nke ime mmụọ ha. Ama m mmadụ one ma one megoro m approach na ha chọrọ ka emepe anya nke ime mmụọ ha ka ha were na-afụ ụzọ.
adị sọrọ ikwu elu mana imirikite n'ime fa bụ ndị kpọrọ onwe fa ndị pastọ ndị na-arụ n'ụka. Yes, imirikite n'ime fa bụ ndị kpọrọ ndị na-arụ n'ụka. Ya so mana ihe na-achịkọwara ha na mgbe ọbụla ha mere ma approach bụ na n'ife a nara akọ n'ebe ọ na-adị, and mgbe ọbụla ị chọrọ ka imepe ya third eyes, achụkwana ya n'ike. Imepe the ability to open your spiritual eyes bụ ọdatarachi. Onye mmadụ ji wee bịa ụwa, onye abatara ji wee gwa ndị mmadụ na enwere ndị bụ mystic in nature before amụọrị ha. Ndị anjelu nke igwe amadogo ihe ọ ga-abụ. Ịghọtara ya? Ana m achọ ka nkọwalụ gị na enwere ndị before they were born edego ha na ha ga-abụ great personality. Akwadoro nkwado ọmụmụ ha. Ka m marụghị atụ, ka m were Samson wee marụghị atụ. Ịmago agụ maka Samson, yes. Ha nyichọ ka m were Samson marụghị atụ ka iwere onye ahụ ịnụgoro akụkọ ya na Baịbụl wee mụta. Samson bụ onye mgbe a na-achọ ịmụ ya nọ agwado nne na ọ ga-amụ nwa, na ọ ga-amụ nwa, ada nwa ọ ya amụ bụ Samson anwa na-ama akpụghị isi, na-ama akpụghị isi down. Ifu na-ezigo ozi agụba agakwana ya n'isi. Ifu na-ezigo ozi gbasara Samson even before Samson was born. So what am I saying? O nwere ndị before amụọ ha ezigo dị ozi gbuo amụma na ọmụmụ ha ga-adị. Maka ọ na-abụ ndị mmadụ na-afụ ya ka ede na akwụkwọ ancient book. Ụfọdụ ndị mmadụ eche na ọ kwụsịrị. Even till now, o nwere ndị na-abụ ha chọma nwa eburu ụzọ bịa gwa ha na ha ga-adịkọ ime, na ha ga-amụta nwa, na nwa dị etu agwa ha few things about that particular nwa. Nwekwa ndị a ga-ereveal as they are growing up. So when they go spiritual eyes, opening your spiritual eyes, one, ọ ga-abụ onye akpọrọ oku maka imepe that spiritual eyes to some extent. Two, onye anwa akpọziri oku anwa enwe ike na-eme ihe o kwesịrị ime in order to activate that your spiritual eyes. So ajụjụ ndị mmadụ na-ada ajụba bụ kere ife ha ga-eme ka ha nwee ike open all their spiritual eyes. Mana ana m agwa ha ihe dị very simple. To open your spiritual eyes, what you need to do was, first of all, one, to lay solid foundation of your spiritual life and existence. You must first of all, they can recommend in the matter. You must first of all understand who you are and where you want to be. Once you achieve and understand these things, then you will now walk towards achieving them. And now gwara gị ka i wee nwee ike du udere ndụ a, ka i wee nwee ike activate ya inner powers. N'ihi ga-enwerịrị time iji enwe spiritual exercise so important. Maka na ọ bụrụ na ị nwee time ahụ ị ga-enwe reflection, ị ga-enwe ike iji n'oge dị etu a wee wulite ya spiritual eyes. Ihe esi n'oge dị etu a mgbe ị wulite that ya spiritual eyes, ịfụ na ya spiritual eyes ọ bụrụ ihe a na-eme by magic. Ọ ihe ị ga-eme gradually. Yes, achọrọ m ihe develop ya wuti. Enwere any shortcoming ọbụla maọbụ shortcut ọbụla na spiritual maturity. If etu esi amature na this earthly life, etu a ka esi amature na mmụọ. It must be spiritual conscious. And ihe ndị a abụrụ ihe ga-eme overnight. If not, you will not be grounded. You know,
So spiritual maturity is what you build yourself gradually. Have you asked yourself, in the earthly sense, for you to mature and for you to have that understanding of academic knowledge, imagine steps. Ị ga na-eme ọ bụrụ na ọkịta oge mbụ a na-ebido na praịmarị na nọzrị nta akara, mana nkịta azi a na-agbadazi bido na kindergarten, ife nwatakịrị ekwu ebere okwu akpọji ebe a ka ọ na-amị ngụ otu ụmụ ndị metie, then wee na-elen one or two. So ihe eji eme ihe a bụ enweghị ịga aka kindergarten gaa ụmụ nọzrị ya nọzrị si a gachaa ya wee bata praịmarị wee gachaa ya wee bata sekọndịrị wee bachaa ya wee bata university mahadum. Now mgbe ị na-aga all these processes, you are gathering experience and you are getting matured. Etu a ka ọ dị na ndụ nke mmụọ. Don't allow anybody to push you to jump process. Ana m agwa gị na-agwasị gị ike na-enwe spiritual danger whenever you want to cut corners or jump steps. You can get yourself injured. Ị nwere ike imerụ onwe gị ahụ. Never you buy the idea of trying to jump corners, jump steps, because you can be hurt. Yes. So itinye aka na ya chaa. Ọ bụrụ na ya gwa gị bọsị asị na ọ bụrụ na ị na-agbada staircase be gị, and you got to know how things work, wee chọọ ka ị jump one staircase, you might enjoy yourself. Mana ị mara ya staircase ya nwere n'azụ ya, bit by bit, step by step, believe in me, just matter of time, you will descend or go climb anywhere you want to go, you will be there. So what am I saying in essence? Buna etu a ịbatagolo nature no, you discover who you are, your true self. A human beings consist of two things: the spiritual you and the physical you. And what will you do for you to be passively successful here on earth in the world of physical? You must work in harmony with your spiritual you and your physical you. Today we are talking about that your spiritual you to be activated, that spirit. Ihe na-achịkwa ụlọ nwere ike so mmadụ dati anya nwa, mana adị m achọ ịgwa gị na ọ bụrụ ihe ị ga-edevelop by force. Ihe ị ga-eme bidogolo set time gị na ụmụ mmụọ ji akpa nkata, mbọrọ spiritual exercise, create a time gị na ụmụ mmụọ ji akpa nkata. Ọ bụrụ na ị create one time gị na ụmụ mmụọ ji akpa nkata, you will be familiarizing yourself with spiritual vibrations. You can familiarize yourself with etu ụmụ mmụọ si relate with man. But when you na-eme that thing as spiritual exercise, you are developing your spiritual arena. So what am I saying? Start and the mind where mother banana weapon of. Yes. So now him na a banana pan of he gives you able to make a build personal relation with your mum get a hassle. Oh mum get a hassle, but their personal guide, but their spiritual guide, about their chonyo, about their spiritual beings. You need to have their spiritual forces. All have a guide at the right time. They understand that they do not perfect. All ha can I guide again. Maron the do perfect. All ha can I wambo. Then kuzurigi gradually, as you can comprehend, based on their level. Oburu ni ibo any king will show down. So what am I saying in essence? Bona, nige bidogolo. Ibido, he is able to name level. In name spiritual exercise. Na aboku chigi, na aboku your ancestors, na aboku your spiritual forces, na aboku awo, na aboku ndini in the morning negative is most morning the hagirasu.
maka na ọha nwa bụ ya spiritual backbone, ọha ga na-enyere gị aka na-agbaziri gị. By the time you are getting matured to the level that you will be seeing your guide, do you not know that some people have the ability to see their spiritual guide? I can tell you, no one the ability. Sometimes their spiritual guide will visit them, they will be there seeing their spiritual guide one-on-one. The gift of hearing the voice of their spiritual guide. When they want to high develop their inner mind. Makana ka na-ekwu spiritual eyes, inner eyes, ka anyị na-ekwu asị maka ya inner mind. Because eyes and mind works together. Now, I can tell you that you need to activate that your spiritual eyes. Then you bring it down to your spiritual mind. Because they work in harmony. Then, although you go and develop spiritual eyes, and once you develop your spiritual eyes, develop your spiritual mind. Now, intuitively, you will be receiving message. Mmụọ ga na-abịa na-agwa gị okwu, mana mmụọ ga na-agwa gị ma ọ bụrụ na igwe onye adị alụ ụka, onye na-afụghị n'anya mgbe ekwelu. Ụdị ndị a mmụọ na-alaika ha. Ikwenye mmụọ afụ na-ewu onye kwere unu kwesie ike. Ifu na mmụọ ga na-akụziri gị ihe gradually. Ọ bụrụ na ịnụrụ onu ogworo onu gosi ya through vision, through trance. Ị na-amụta ya. Ịghọtara ya? Ọ dị very important. Spiritual guide ihe develop ya. And etu ya develop ya wụ nwayọọ nwayọọ. Oge ọ ga-eruo mmụọ afụ n'itozugo ogo ka agwa gị ihe. N'itorugo ogo ka esibego ozi. N'itorugo ogo ka egbugewere gị ihe. You must be mentored gradually. Akọrọ akụkọ gbasara Samuel mgbe o jere na temple ka o jee mụọ ka esi agba odibo dịka onye nchụaja. Ewee sị na o nwere mgbe ọ nọdụrụ ebe ahụ mgbe ọ na ya amacha obere obere. O wee ruo ebe ahụ otu ụbọchị olu wee daa sị ya Samuel Samuel. Onecha anya nwere onye ọfụ. Maka na mgbe ahụ ka a na-achọ ka a na-ahaziri ya. O mere ọgbagotago to certain level mana ọgbagotacha. Ọ gbara wee jewe na nke nna ya ukwu bụ Ilaị, nnukwu onye nchụaja. Si ya nna m ukwu ịkpọrọ m. Nna ya ukwu wee sị ya mbara m agbara ọnwụ Samuel. Samuel wee si ọkwa ebe ọ nọ n'ebe nchụaja. Samuel nọkọtakwa wee nụkwa Samuel Samuel. O wee jewekwara ebe nna ya ukwu nọ si ya nna m ukwu ịkpọrọ m na ma anụkwana ya voice again. Nna ya ukwu dịka nnukwu onye nchụaja amadugo na ọmụọ na-akpọ ya okwu. O wee sị ya Samuel ọzọ ya. O wee sị ya Samuel mgbe ọ bụla ya wụ voice kpọrọ gị ọzọ sikwa ya wụ voice kwube na nwa odibo gị na-eme gịnị na-ege ntị. Ị ga-enwerịrị this mmụọ ga-adịrị convince na-edi ready ike ntị n'inwe listening ear and ịwa chọrọ input into practice before mmụọ ereziere gị pa. So what am I saying? Ihe m na-achịkọwara gị bụ na for you to open your spiritual eyes, ihe ebidogoro n'ala develop spiritually. O nwere level ihe eruzie mmụọ ahụ amanụ n'itorugo oke ihe dịgo ka eme mmụọ enwe nwike wee meere gị ihe emepe ya si ya spiritual eyes. Let the bandage fall. That bandage a fall ka ị nwee ike fụwa what originally is beyond their capacity as human. Because now you develop go to a level that you activate go benefit away from the spiritual vibes. Then of course also o nwere ndị na-achọ ka ha jee develop their spiritual strength by ibu ya n'ike. Ụfọdụ ya afọ ụfọdụ na-ebido start reading some spiritual books that is beyond them at that particular time. Ụfọdụ ya na-anụ ụfọdụ wee kesị na onwe onye jee gụọ akwụkwọ nwa. Ụfọdụ ka kpọwara akwụkwọ afa gụọ akwụkwọ nwa alagbawa ya ma ọ gụwa akwụkwọ nwa spiritual book nwa ọ ịbaala ma ụfọdụ sị na ya gụwara akwụkwọ nwa o tupu ya ara. Ihe niile abụ na onye anwa jelu tinye aka n'ihe karịrị ya at that any given time. Once you mature spiritually, you can read any books. Yes.
So mana o tiri aka n'ihe karịrị anụ o wee nwee showdown. Esi n'aka engage yourself into some occultic practice that might consume you. In a read all those spiritual books which you don't understand and they are level edible. You are exposing yourself to spiritual danger. You know why? And once you expose yourself to spiritual danger, you can be harmed by higher authority. All the but and they don't into occult practices. They are going about their spiritual head. And their spiritual head is here, Basaraganakia, or back here. But such or now, no one need disobey the terms and conditions given to you. Macarena under the palms of their spiritual head. And the Makihina, Okajas Makihini Wobu, one of Kema. So, Ibunia Kamarato. Why do you say get here like local practices? You know why? You can be hot because your level is still low. Yes. Here na check wala gebo na eh. There were 2 ways to bury a cat. Here dị na Sokoto, dịkwa na Sokoto. Ihe ahụ ị na-achọ, enwere so many ways ndị mmadụ ji follow shortcut. Ka mmalụ that. Human being nwere the ability igwufe Niger. You know that? Human being nwere ike nwere the ability igwu from Niger, one in Niger, from Anambra State side. Human America or Anambra State or Delta State. Yes. Some people with the ability igwu across Niger. Yeah, it's the Anambra State. Who fail, we don't really cover the other side, but the other state. Human being with ability. Based on training. I want to train the buggy in where swimming skill, develop a swimming skill that he can swim. He can swim diving, he can swim basketball kick, he can swim any form. You swim, they make the wooden need to swim. You turn on, they will say, there's childhood and they will. You want to give an idea. By then you will be able to breathe very well. The only thing that can stop you, I won't need them practice for a very long time. You and we can wear enough stamina. Get working weekend with a warrior. So what am I saying? Mana on one another method, the man will keep you for Niger. Assuming only one in home or Masadi Gumri. Ụfọdụ ga-eje welu ihe a na-akpọ oxygen. Otie oxygen, otie other swimming aids in order to swim across Niger. Yes. Mana onye na-etu anwa na-use swimming aids like the oxygen and other swimming jackets. Not at the mercy of that oxygen and swimming jacket. Because based on his own capacity, he doesn't know how to swim. Such a person, only in a swim, only understand here was swimming. You are not swimming based on your own developed spiritual strength and skills. That you are swimming across is because of the aids of those swimming stuff. And like what I told you about occult practice, your spiritual head understand that you are not matured yet. That the only reason why you'll be able to swim across the Niger is because of those aids you are holding, the gadgets and the oxygen and the rest of them. And if anybody want to attack you, the person will go straight to that oxygen to disconnect that oxygen so that you will be drowned. The person can go straight to that your life jacket, all those swimming aids you are using in order to disarm you and you will be drawn. To our God, mgbe ị na-achọ ka ị lụọ ọrụ ka ị mụta ka ime occult practice because na ị nọ n'ogono occult practice
other spiritual head, understand, other higher entity, other higher ranks in the grades of occult ranks might harm you, because you expose yourself to the danger. You are exposing yourself to unknown zone that is beyond you. So therefore, you are vulnerable to attack. Some of this spiritual travel, they came back paralyzed in one way or the other because they have been hurt. So why I ask you not to develop using those aids is that by developing that manner, you did not develop from scratch. You did not mature from scratch. You are controlled by external forces. Therefore, okughelulana, ibegolo, and whereby ibegolo, you can be hurt. You can be hurt. Then, so he can be hurt. So for that reason, he can be hurt. Don't practice occult training or trying to use occult training to learn to develop your third eyes, because even if you develop your third eyes, you will still be hurt. The reason why you can be hurt is that you are not matured enough and developed skill-wise. So therefore, other forces, other gurus can hurt you because you are not a guru. No other can hurt you because you are not well grounded. Yes, they can take your shortcoming, advantage of your shortcoming, and for the fact that you are a novice in that field. So because you expose yourself to unknown zone, so avoid it. There's another last part I want to talk about is people that want to develop their spiritual third eyes by making charms. Yes, enwere charm ma agwa gị maka ya na-agba ose na iri ose na-abụ. Ose na-abụ na ọ dị ka mmadụ iri amoosu witch. Yes, onye ahụ je chaa anya ya, chaa onwe ya chaa ka ọ na-afụ ụzọ. Mana ọ bụrụ as a result of spiritual strength and gift, spiritual maturity and gift, ọ bụrụ ya na o ji egwọta ọgwụ ose eji afụ ụzọ. Ọtụtụ ndị pastọ na-eyuzu ya, ọtụtụ ndị ọzọkwa ndị dibịa na-eyuzu ya, ọtụtụ ndị spiritualist ụfọdụ na-eyuzu ya ka ha wee nwee ike fụ ihe dị beyond their scope. But I can tell you, let me tell you the dangers. That's why I'm here. Ọ bụrụ na iri ose na-abụ nwere ike ime gị oke ose. Ose na-abụ nwere ike ime gị at maybe you not even be old, maybe at 60, 70. Ị nwere ike boyish. Yes. Nke bụ abụ na ihe kwesịrị ịgba gbasara oke ka afọ ụzọ. Ọ bụrụ ịfụ ụzọ wụ the problem, not inwe solution. Because inwe ka ebe otu spiritualist weta ma ọ pasọ ma onye ọbụla iji onwe ike zichaa gị ozi gwa gị ka compound be nna gị dị exactly. Eweta bụ mgbe anyị na-eje ụmụ ụka Pentecostal anyị jee ministry etu a ọgbọ gị brọda gị nwa nọ n'oche nke tọbinie ozigbo gị ozi jichaa gị exactly tupu ụlọ dị ọbụrụ mmadụ gwara ya ọ dị onye riri nnukwu ose o zichaa gị ozi anwa mana onwe solution. Ị gara anụ na nke brọda na mana nke sista ebere brọda na ọ ga-esighị ozi mana onwe solution. Onye riri ose maka na ihe a bụ ajọ ọgwụ ọ dara ka ntinye n'ụdị a ajọ ọgwụ ọ dara ka o wee na-afụ ụzọ. Mana ọ ka mma na ịta na ajọ ọgwụ nwere ike chi gị nyere gị ndị a kpọrọ gị ọrụ ọha ga-etinye aka n'ọrụ anwa akpọrọ gị ka ọrụ a wee gazie ka ọ ya bụ ikwu omee. So mana ụwa m nke na-akpọ onye ọyịwachie ụfọdụ focus attention ha na ha chọrọ ịda afụ ụzọ. Ojije rie oke ose ka nkọwara gị bụrụ dibịa. Ụfọdụ ji rie oke ose na ọ bụrụ na oke ose ya esenitere ọ ya afụ ụzọ.
so ụdị ndị na-eto a na-ejezi ụdị ndị na-eto a eje rie oke ose ha wee na-afụ ụzọ mana ana m agwa gị na ọ bụrụ ife oke ụzọ ụdị problem na inwe solution ọ na-afụzi oke ụzọ o nwere ike izie even the color of party iwu ọ na-enwere solution maka ihi na oriri ose o nwere ndị nwere ike iri ose itighe anya isi na geeti ya bata n'ụlọ ọrịa ọkpọ ọgha afa gwa gị nọ maka onye na-etu ihe na-etu aka ijiri bịa ị na-eti ndị pasọ na yusu bịa o nwere pasọ ihe je na ministri etu a ọkpọ ọgha afa ụfọdụ akpọrọ ha afọ ozie ha ozi from beginning to the end ụfọdụ ugbo ose ka ha riri asọkwa ndị o nwere original mana original na-adaba ndaba mana ịfụ ndị agha ahụ mmadụ dịgoro 50 ozie mmadụ 50 niile ahụ ozi ụfọdụ ugbo ose ahụ nwere ego ịbata na geeti ọkpọ ha afọ gwaghị maka ihe itibịa oke ose ka o riri o mepere anya ya mana ọmụmụ anwa eji wee mie ka o ji na-eme ya wee na-afụ ụzọ n'ụdị a and ụzọ ahụ ọ na-afụ does not guarantee na ọfụcha ụzọ anọ nwere solution ọ bụrụ enwe mfe ụzọ wite onye nwe solution ka nwa ka esi eri ose enwere so many ways mana mma agwa gị this simple method ọ nwere ndị nke na-eri ude mgbe ihe na-akpọ ude chik n'ozu ụmụ obere ọka ha mụrụ ọfụ so people na-eri ya atapụ isi rie ụfọdụ na-eri many of them o riche obiri ya n'afọ ana m akwụkwọ nwaanyị bụrụ nwaanyị ka na-atụ ime iji bara rie ose maka na ọ ga-egbochite ya etu ime dị na ụfọdụ ụmụ nwoke na-ejeje erie ya ọ bụrụ odogwu ka o wee na-agba afa maka na ọ chọghị develop ọ datara chi ya tere nkwa ike gift adị n'ebe ọ nọ mana ọ gazi adịje something o richazie ose anwa ọ bụzie na ọ ṅụrụ oke haịkaịkaị ma ọ kpọọ oke ọtaba ka o wee chaachị ya ka ose ahụ wee selite ka o nwee ike wee na-ezi ozi ọ ya pafọm ụfọdụ owu ndị mechagharịanụ mee patikula ọcha ebe ọ na-agba ọ nọ n'onwe ike gbagbuo afa maka ihi na o ji gwọ ọgwụ osenal ọ nwere ndị na-emecha asaịdị iri ude ma ọ bụ iri ihe ndị ọzọ dị iche dị anya ka e were afọ ụzọ o mesịa ya o nwere ike nwee ọta ebe ọ na-anọ n'ebe ahụ ọ na-anọ nwere ike ọ bụrụ ebe e nyere nkịta ka o were afọ ụzọ ihe niile awa ajọ ọgwụ ụfọdụ ndị mmadụ kwesịrị ka e wee megide ruo odogwu ka a sị na ọ na-agba afa ya mana ya na-achịkọwara gị bụ na solo onye nwere ọnatara chi maka na ihe ọbụla enwere original enwe counterfeit onye ka na-achịkọwara gị so e bụrụ onye a kpọrọ ọrụ esikwara ka ije tinye aka ihe gbasara ose maka ọdịmma gị maka ezinụlọ gị mma adụ gị ezigbo ọdụ ịchọzikwa aka dị gị mma ime gịnị fi n'isi mana ya na-achịkọwara gị egwu wepụ aka na-ese ka egwu ajọ ọgwụ maọbụ ka iri ose na maọbụ isi na ọkụ ya ka etinye onwe gị na occult practice ka ị wee na-afụ ụzọ maka ndụ gị maka ọkacha mma gị so kerie na-ekwu bụ nabata ihe gbasara ọdịnala Igbo ịnabatazi ihe gbasara ọdịnala Igbo ihe gbasara idevelopụ ndị nke mmụọ gị jiri nwaanyị na-eme ya gradually ka ihe so gị wee mepee anya gị not ka ijiri aka mepee onwe gị ịghọtara ya no problem so mma akwụsị ebe a na-akwụsị ebe a bụ nwe ajụjụ sende na WhatsApp yes nwe ajụjụ sende na WhatsApp ma ọ dị chọ ka agbara gị afa miri na WhatsApp nọmba bụ 0 ọ bụrụ na ise ndị meseji ebe anyị ga-enyere gị aka ọ bụrụ na mee pik na ma PA wu pik it 0813 8243 871 I repeat 0813 8243 871 aga m enyere gị aka n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa egwu m okwu ngosi n'isi ndị our children of the temple our fans and the friends of the temple na ndị niile na-agbasa ozi ọma ọdịnala ndị na-eshia na-agwa ndị mmadụ maka eziokwu TV ndị na-eshia our social media handles a sị na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ọmaka meere ụnụ ka Chidimma dịrị ụnụ na onye na-achụ ụnụ ga-adakwa onye si na ọkwa omee ụnụ na ya karịrị ụnụ mmụọ niile na-eje Chukwu na oyi na mmadụ ozi n'ụbọchị afọ ebe onye a na ha akarịrị ya onye chọcha ihe ọjọọ ya eme onye ha ma onwe a sị na ụnụ ga-ejere obodo na ụnụ ga-adara obodo na-eto asị ka onye esi na akịra n'ụbọchị na anọ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike na-esere aka ya bịa ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile anyị ga-ejikwa interested topics echi ya gaziere